Abiane Kani biri duyo Weni funana netitani Yemechano gade mao Weni funana netitani Yemechano gade mao Oh yeah I get you sick of my cotton Yoka karakerugo Aziza dirini we Onye gawaji ya Onye ndiro mara buruburu Ona kwecho onwe ya nche Obodo delugo Onye ọbụla pụta Kaiga ndị otu World Igbo Congress nke America ga-enwe ọgbakọ ukwu nke afọ 2023 n'ụlọ oriri na nkwari nke Atlanta Marriott Perimeter Center dị na 246 Perimeter Center Parkway, North East Atlanta, Georgia 30346 mgbe ọnwa asatọ nke afọ a gbaa abalị 31 wee ruo abalị 3 nke ọnwa itenaanị. Ntọala isiokwu ejiri maka ihi ya wee iwu ọgbakọ ukwu a bụ Igbo ga-adị site n'ike nke Chukwu. Igbo bụ Igbo, mata nke ọma na ọ bụ ọgba aghara, ogbugbu ụmụ Igbo, mkpagbu, nkwutọ na ịla akụ na ụba ndị Igbo n'iyi bụ anụ ndị Igbo bụ dinta kpọrọ aha wee bawa ọhịa. Onye Igbo ibe m na-ege ntị, ọ pụtara na ị maghị na nwa amadi ndị iro gbara nne na nna ya oso n'anya ma nọrọkwa n'elu ya gbawa ha ọtọ na ehihie ọcha ekwesịghị iso ndị iro dị otu a eri aṅụ maka ihi na akọ na uche gị kwesịrị ịgbara gị ama na a na-esi n'ubiri were mara kpụrụ oche. Ya mere gị bụ nwafọ Igbo a mụrụ n'obi bi na mba ụwa Europe, Asia, America maọbụ obodo Canada, oge eruola mgbe ị ga-ewere ụgbọelu maọbụ ụgbọala wee wuchaa n'ọgbakọ ukwu a ma soro ndị Igbo ibe gị tụọ ero maka ọdịmma nke ala Igbo, maka ihi na ngwere hapụ ime ka o ji bụrụ ngwere ọ bụrụzie ngwere ahụ ije ọkụ. Ọgbakọ ukwu nke World Igbo Congress nke afọ a n'obodo Atlanta, Georgia ga-adị ebube, kpụrụ ọkụ n'ọnụ ma dịkwa jinjim. Ọka mmụta Patrick Tommy, odogwu nwoke jiri mmụta na ọganihu nke ndị Igbo gbara ajụ ga-anọ n'ihe, ebe injinia Sir Chris Okoye, oke anụnụ nke ndị Igbo ga-asụrụ gede n'ọgbakọ ukwu a, maka ihi na eliwe ehi eliwe oke mbụba ka ọ ga-abụ oke ehi tibiri oke mbụba chụwa ya. Ebe ọ bụ na eme ọsọsọ emeghọrọ ọdachi nke a bụ akụrụ ọnụọgụgụ ekwentị ị ga-eji kpọọ ndị ụlọ nkwari akụ nke Atlanta Marriott Perimeter Center maka ọnụụlọ akwa nrahụ gị 1-770-394-6500, ọzọkwa 1-770-394-6500. Idenye aha n'ọgbakọ ukwu a nke ofu onye ga-abụ $100, ebe nke di na nwunye ga-abụ $150. Ọ bụ onye isi oche nke World Igbo Congress Ọkammụta Anthony Ejiofor na ugo nwaanyị izizi nke ndị otu a bụ Lọlọ Nọnye Ejiofor, tinyekwara osote onye isi oche Sir Dr. Festus Okere, Precious Lọlọ Roslyn Okere, ugo nwaanyị nke abụọ nke ndị otu a Chief Godwin Ndukwe, Executive Director, Sir Chris Ogara, Secretary General, Basil Onwukwe, PRO, Chief Samson Ude, HOD, Chief Mrs. Grace Clark Ebubechukwu, Chief Pat Okpala Obi Sarambara, Chief Dr. Innocent Okabam, President Igbo Progressive Union Atlanta, Dr. Louis Okonkwo Akurienne, Treasurer Dr. Ihejirika, Financial Secretary, Dr. Asonye, Assistant Financial Secretary, Chief Mado, Chief Whip na Attorney Ofodu, Legal Advisor tinyere aka n'ozi a. Jidekwa ka iji